Ha, Madam Chinaza, nke ị bịa na ebe na-arụ ọrụ akwa n'ama. Ha, iwe n'iwe. Eme ị ga-eme. Nawa, ị ga-adịrọ. Uru echi bịa were ya. M kwesịrị inye gị ga mana ị ga-adịrọ. Arụ m ọrụ fọm. Ịma na ọkụ ka m na-eru. Nwere ndị bịa gote nkụ. Ndị nke m nyere nkwenye. Ndị sị na gị wetere m ego. Nwere onye wetere m ego. Iwe n'iwe. Iwe n'iwe. Ọrụ n'ụtụtụ bịa ngwa. Meke nawa ka ị nyere nne na nna gị aka ka esi eri n'abalị. Meke na ngwa nawa. Hello? Mmadụ ka. M na-akpọ gị akpọ nwa bụ onye na-ere flawa. Ihe m ga-akpọrọ gị bụ maka na ịma na Valentine na-eru ego. So that ị ga-edosere m flawa. Achọrọ m flawa kacha pempe m n'ịgala ọnụ. Ndọrọ m nke gala ijọsi ya kpọrọ flawa maka na uche Valentine na-eru nchereti 14 or 13 flawa ga-agala ọnụ. Just dosere m flawa ihe jọsi ya kpọrọ flawa m ga-enye my girlfriend. Just biko dosere m ya. Adị ma na enwere m ohere ebe m na-arụ ọrụ. Ọ bụ na ị ga-agba mbọ dosere m ya na yard ka m bịa na yard gị na Sunday bịa were. Ha ọ bụ na ị ga-eme nke a Chukwu ga-agozi gị. Oke daalụ. Oke. M ga-abịa na yard gị na Sunday bịa were. Sị flawa nke kacha azị nke na-agala arụ ọnụ just ya kpọrọ flawa. Oke na ihe nkwu. Oke. Mana Chinaza kweka n'ebe a. Who wants to love you?